unu wole numu malumo onyo mato chukwu na mani nweze na-ekwunu na-enye na nwa bịala ụwa bịago n'ụwa. Happy birthday to you, blessing Nwoma. No iche nenu nwa bịala ụwa nenu ụwa bịakilie nu nwa bịala ụwa nenu ụwa nwa bịala ụwa na blessing Nwoma ọbịa n'uju ejikeme Nwoma 25th of September 2021 tata bụ ncheta ọmụmụ yi n'ụwa. Happy birthday to you, blessing Nwoma. Nne na nna yi na-ewishi n'ụwa ogologo ndụ na arụ ike. Happy birthday to you, blessing Nwoma, ọbịa n'uju. Happy birthday to you, Happy birthday to you, blessing ọbịa n'uju. ọbịa n'uju. Onye ọma Happy birthday to you, tata bụ ncheta ọmụmụ Nwoma, yi. ọbịa n'uju. Nne na nna yi na-ekene Chukwu Happy birthday to you, na nke Chukwu lụrụ amaka. ọbịa n'uju. Onye lụ nwafa ndụ n'enu ndụ. Happy birthday to you, blessing Nwoma, ọbịa n'uju. Mana ọtata bụ 25th of September 2021 ncheta ọmụmụ blessing Nwoma. Nwa bịara ụwa nnọọ nne na nna ya ekene. Anyị ekenenu nna mụrụ nwa ọ bụ onye ka na-ekwu n'ụwa. Mr. Ebelenna thank God ejikeme the ambassador nkwa Chukwu kwelu ndị ọba na Congo DRC. Ezigbo nna blessing ọbịa n'uju. Anyị ekenenu nne mụrụ nwa afọ mụlọ mụrụ bịa. Ezi nne m na ezi nwa ọ bụ onye Mrs. Ifeoma Blessing Ejikeme. Ezi ogoli m obi dị nwanyị mma. Ọkunu na-ewishu nwa unu happy birthday ma ndị oyi unu niile ọya adịla unu mma. Happy birthday to you, blessing Nwoma, ọbịa n'uju. Happy birthday to you, blessing Nwoma, ọbịa n'uju. Happy birthday to you, blessing Nwoma, ọbịa n'uju. Ọkwa aka ambasada abatazia onye ka na-ekwunu. Mr. Emmanuel Chinazobika onye ọma ọkwa aka ambasada bịa onye ọma keneli n'egwu ọma. Alhaji Mustapha Gabaniru akụdi n'obi bika onye ọma n'ịdị mma otukwu ekene yi n'egwu ọma. Mr. Emmanuel Chinazobika Alhaji Mustapha akụdi n'obi 1 n'Osumenyi. Ojiefie Mogo ịnọkwa ya. Mr. Don Philip Edi onye ọma n'ịdị mma. Eze
tochukwu ekene Mr. Don Philip Edi eze omeọgọ n'Enugu steeti unu nche niile na-ewish lesin nwa bịala ụwa happy birthday ofu ogologo ndụ ka Igbo niile na-agọli anyị ejebezie na Great Leopard International Friends Club anyị nwere 3 wise men ndị ọganiru mmadụ na-adị mma n'enu ụwa ndị eze omeọgọ na Great Leopard onye ọma tochukwu ekene Alhaji Mustapha akwụdị n'obi gbagote onye osumenyi bilinu n'ọmadeni dị mmanụ kedu Don Philip Edi eze omeọgọ bịa the ambassador nkwachukwu gwelu ndị ọba 1 na Congo DRC mana ọ bụ mụ bụ onye ọma tochukwu na mmanụ nweze nnụnụ chukwu bi n'ọzọ onye ndị mozi na-agwa okwu malụnụ na ọ dị ibu ọbụlụ feki ọ dị ibu ọbụlụ counterfeit. Happy birthday to you lesin nwa ọma Happy birthday nwa bịala ụwa onye ọma tochukwu ekene ọbịa n'uju. ngwa ka emesịanụ. Happy birthday to you. Blessing the woman, ọbịa n'uju.